Ebe a na-emeghị ya, ebigina chọọchị kemgbe. Nwanne na-ahụ nwanne ya bụ nwanne. A ga-ebupụta ebupụta. Jiri ma. Ele aka ya. TPM, TPM bịanụ na Jesi wa. Chere a butu butu. Weta grace gbata mmanya ahụ dị na. Mba mba mba. Ọsọ na friji, weta mgbe snap na friji. Nwoke m abịala ka ime iwe ji onwe m na N'oge a, ọ na-anwụ n'o. Ndị na-ebutere ụzọ a, anyị na-eche n'ọnụ. Nwanne anyị nwaanyị adịgo na-ezi nne na nna ya. Nye wa ada anyị nwaanyị. Mmeri Nnadị. That is Ugoeze. Ee, ana m ekele Chineke na emechiri ihe ụwa emezi. Dịka nwanne anyị nwaanyị a lọtara n'ezinụlọ nne na nna ya, anyị na-ekele Chineke. Ụmụ ya nwụchu, ụmụ ụmụnne ya ma ikwu na ibe ya nwụchu. Ọ dịrị ndụ lee nne ya, dị ndụ lee onye eze, onye eze achị ọgaranya. Dịka anyị na-ekele ya, a na-ewepụkwa mmanya a na-enyefe n'aka TPM. Biko ka igozikwuo karịa dịka m ga-ekwu n'aha Jizọs. Ụmụarụ ọ na-anwụtụlo, ndị ọgọ ọ na-anwụtụlo, ndị ikwu na ibe n'ebe a ọ na-anwụtụlo. N'aha ikikere nke ụmụarụ nye m iji wuo olowu n'aha ụmụarụ. Ee, mmakwa ukwu anyị na nkọwa ọghọta ji nụtara n'ije gị na nke ụwa ịgbara mbọ iletere nne leta ụmụnne na onye eze anyị nọ ebe a abege ọbege ihe na ọ maghị ihe obegere beta ọ na-ewute na ka a ji wuru mmadụ nke ọzọ nụzi Chineke n'aka. Ebutekwara ọmasị nwoke, ebutekwara ọmasị nwaanyị, ị ga-ala n'ije nke ọma n'aha ọ mara niile, n'aha nna m ukwu nọ n'okpuru ya, n'aha ndị chifu niile n'ebe a, n'aha ndị niile bịakwutere anyị nọ. Anyị ga-ala na nke ọma, anyị ga-aga na nke ọma, anyị ga-eme ihe niile nke ọma, enweghị oge ọjọọ ga-akpọ anyị nso. Amen. N'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Amen. TPM. Nna m. Ya gaziere gị. Daalụ m. Ka onye nwe m. Dịka kojuo ya, kojuo ya, kojuo ya. Nwanne m nwaanyị kwuo ada anyị okwu, ana m enye ya 2 minutes. Ofu nwa ada nwoke on behalf of my sister. Na a ga-eji mma ahụ ya. Aga m eweli anya m abụọ n'ukpo niile elee ebe inye aka anyị ga-esi. Inye aka anyị niile ga-esi n'aka Chineke bịa. In the name of Jesus. Amen. I'm standing here today as a daughter of Zion, passing a degree as a choosing generation, as an intercessor. Father, you say our fathers can never eat the sour grape, our teeth can never set on it. And you say this proverb can never repeat again in this family, in this Omama. Father, the Bible says, whosoever sins shall die. Father, we don't know any agreement or any covenant our old forefathers have entered that from their father, from generation to generation. Papa, today the Bible says when one is a born again is a new creation. All this has gone away. Today we are new. Father, when once you say in the Ezekiel 18 verse 20, say the wickedness of the father is upon the father, the wickedness of the son is upon the son, and the righteousness of the righteous is upon the righteousness. Based on this, Father, we pass a decree: no more premature death in the name of Jesus. The Bible says in the book of Isaiah 65, he said, no more weeping and no more crying in this family. No more the death of infant. No more one dying without fulfilling his years. The Bible says a man of 100 years is still a youth. Even a sinner that died at 100, the Bible says he's still a youth. That we will see our great grandchildren. The Bible says we will build a house and live in it. This is our claim today. We will labor and eat the fruit of our labor. This is our claim today. Our children can never be the children of doom, can never be the children of destruction. This is our claim today. Papa, because I've said, he said, even we are eating the dangerous ones, he said, he will deliver us. He said, before we open our mouth, you have heard our voice. Father, we want to thank you. Today, we are passing a decree. No more premature death. None of us will die premature again. The Bible says 100 years is a youth. None of us will die below 100. The Bible say 120. That is our claim. In the name of Jesus. Amen. No more our daughters die like fowl again. Amen. No more our daughters die like a fowl again. Amen. No more our daughters die like fowl again. Amen. Even our men, none of you will die like a fowl again. Amen. We will fulfill our days. This is the word of God. Amen. In the name of Jesus. Amen. I cover this prayer with the blood of Jesus. Blood of Jesus. I cover this cup with the blood of Jesus. Blood of Jesus. My auntie shall be well with you. The God will reward you. Amen. Reward your generation. In the name of Jesus. Ekpere soro ibe ree n'aha Jizọs. Ọ na-awụtụlo.